TB Joshua nwụrụ na disciple chọrọ iwere chọọchị ya kama nwunye TB Joshua ga-esepụla na akpọwa God of TB Joshua ka bịa n'ọrịa ọgụ. He moved direct to court. He sued them to court. Ọ chọghịzị mma ma Chief Judge ma Muslim ma bụkwara ndị okike gba Emeka ma mbọrọ ike ma bụkwara n'ike. Nwunye TB Joshua nwụrụ. Ndị disciple chọrọ ịnapụ nwaanyị ihe ruru ya. Nwaanyị ejere kpọwa God of TB Joshua. Mana erighị m ga-erarụ na hotel nke TB Joshua. Inwe lọk n'ụlọ mbọsa hotel collapse. Ịkarị nwugo. Onye ahụ na-aya arị kpọrọ jee TB Joshua n'ọnwụ. Zana m na. Ka ị rarụcha na TB Joshua karịgo ndị village niile nwe ego. Onwe onye ka mma na China. Ka ị rarụcha na TB Joshua onwe onye Saudi Arabia ya akpọpụta in the whole world wa akọrọ gị aka n'ike onye mma. In any place, both passport, everything. Ewere ndị embassy ya apụtata ọpọ na gị na Jizọs dị na mma o iburu nwa Jizọs. Ewere ndị embassy ya bịpụtata na-ega ya n'iru karịa onye Saudi Arabia. The answer is no. Bụ Emeka. Ana m ajụ gị nwa bụ onye ojii na-ege m ntị. Enwere ndị embassy dị na onye Saudi Arabia ya ti isi taa avaluo gị ma ọ gwa gị okwu first ma ọ ga-ege ntị first karịa onye Saudi Arabia. Answer is no. They will search you because they know that you are a common criminal because you are not productive. Ihe ni dem kan do charo putagolo. Jesus nye go ije gote moto, roto no, ezigbo akpa. Kporo ofegi ja escort ugo. Ihe ọzọ. Onye big man ndị ojii na. Onye ojii nwere go bia park 17 cars. Wee jụọ gị, onye ọcha nwere ezigbo ego gị na ya bi n'obodo ebe nwekari moto na abụ. Wenye aken, wezio. Onye ọcha gị na ya bi na Germany na run in dollars, moto akala ebo nke na nke nwunye. I'm asking you. That white man, a billionaire in pounds, gonna be in the UK, bring at the street, the same street. And we're right to walk again in London. But we're right in Kiaji, we can take each other. The body is saying, more, I do when I was more. I come as one able more. No, yeah, but Jesus. Satan Jesus, none of an able. Satan Jesus, none of an able. Yeah, Sophia na Mr. Ibu na mela ina film sha yeah ka Satan na Jesus name every day from Monday to Tuesday sha Satan na manya Jesus ma na akoko Jesus manya ga every wo Jesus na Satan na aga na ni onye ọcha na technology na na wo on a iPhone 10 or iPhone 15. On a iPhone 15 or iPhone 20. On a iPhone 20 or iPhone 25. On Africa na Satan na no. Ije Maya. And Jamaica when Maya. Manu sign do in anyway. So now we're going to go and ujo beji. Jamaica yari bem click. Olezo. Onya na jeri gwa ga chiro bi na aka maka Jamaica je mma the sharp. Do you know Imande ocha bo siliki? Do you know the reason why they draw that sword? They know that when the white people saw that an angel is holding a sword, then the white people will know that a weapon is the only solution to save yourself, to fight your battle. Practical weapon. Because in Jamaica was holding practical sword. Reason again. Oh, what I need is sword to defend myself. Onye amara onye ngozo na atọ onye ama ịma na ịbụ abụ na atọ ụtọ o iberibe ịbụ nwa amara nwere ngozi. Kedu ngozi nwere na village anyị na pọtọpọtọ? Kedu ngozi nwere? Kedu ngozi nwere as a black man bibe mmadụ bi na western world for years? Obennak 85% of ndị Bible obodo ebi kpọlite ha Nigeria gada ha bebe akwa. Ezo okas 85%. If you bring them back to Nigeria, many of them will even die within 2 weeks. Onye amara onye ngozi. Onye bụ onye amara onye ngozi bụ ndị ọcha rụrụ akwa iyi na ndị nna anyị chọpụtara ndị abalị iri taa. Ọ maka ya na-agụrụ onye China onye amara bụ onye ngozi onye amara onye China onye amara onye ngozi onye ndị iche ndị amara ahụ ndị ngozi ka ịbụ ndị amara ahụ ndị ngozi ndị iche ndị amara ahụ ndị ngozi maka ha gozi na gị n'ofe ọgbọ iri juo n'afọ n'abalị ya wirie na onugbu bien sala itajo nri afọ ihe ndị Igbo were mmanụ ri sie rice iri n'abalị se fio mmanụ nri ndị Igbo chọpụta onwe nke chọpụta consumer igo na UNN consumer
Uni see people consumer. Oko polytechnic go cham every consumer. You go na uni lag consumer. You are not you prayer warrior. You go China University ban region of Mary. Or the go down already ban and the EFAC. Na ube bele. Ihe okwu gebe oge me ne ba ta ana gwa ka ebi ekpere me panya ka ifi ha ga ma akụkọ emeche vocal sound agbasa na ihe a na-ebe ka na-ebe ogwo na iji ya nwa ga please diga amụ ya nwụrụ anwụ n'olu aka ọma tụọ ga ime. I'm telling you until you follow the due process. Eleje enugwe nwe onye ngwụrụ ọgwụrụ ọya eji m ndụ m na-atụnye wele ndị omenala bụ ụzọ eziokwu na ndụ na-atụnye na agbata nwatakịrị agbata village ebe obi kpọta skuul ọ na-aga ọbụna ọ daghị ijezi eri nne mụrụ ya na ọjọọ speri ekpere na vidio ahụ ọgbagba ọsọ ahụ na-agba di ya nkwụ ite movement a ma gwana nwere ụmụaka na-etake time to work medically. Na na-egwu jụkwa dọkịta nọ na nwere ụmụaka na-etake 2 years and before ha aga ije enwere ndị medical doctor na-akpị ha. Enwere ụmụazị ọ na-etake almost 2 years and before they work. Na na-egwu jekwe jues and then nwa ka onye otekiri 2 years and kunye gbaba ọsọ ọ ga na stagakwa onye ọbụla nwere accident nwere spinal cord injury iwe nọ na for 1 year iwe mee gị spinal cord surgery iwe dị mma ịma nkunikwe gaba ije ozugbo ị ga-amụbakwa ije onye nọ na the field. Onye ọbụla ebele ọkpa ebe ego ọkpa egote artificial leg nye gị enwere ka iwere ọkpa move ozugbo gaba ije ị ga-ejikwa clutches wee mụba ka esi aga mụọ ya 2-3 months 4 months for a balance kwa gabazi ije. You cannot walk without clutches. Elijah Enugu ndị abụkwa ndị ori ha gwa gị na agbari egbe na Bible ji wọrọ mgbọ agba anyị egbe n'agha Bible awọrọ mgbọ emeri anyị n'agha orogo Peter Obi emeri anyị na vote onye Hausa na-ehukpa ana chiba anyị na-ege ekwentị. Jesus gwara Elijah Enugu agwara onye ngwụrọ kịta ọgaba ije ihe Jesus fọrọ ga-emere ndị Igbo bụ ime ka nwatakịrị agaba ije. Ndị Igbo na-ata afọ na UNTH FMC Ogbele Federal Medical Center Saba Park Lane Orthopedic Enugu Ifeanyi. People are dying in lack of medicine. Some don't have money to pay their bills. Ụmụ nwaanyị Igbo mụrụ nwa with operation n'ụlọ ọgwụ ebe kempe na halo 40,000 in number. Ụmụ nwaanyị mụrụ nwa with operation ages for complete 9 months na different hospital kịta ruchie more than 40,000 in number. Jesus adịghị eje eberu ndị ahụ ekpere ozugbo nwatakịrị na-agbagharị na palọ. Ịmana m ihe ekpere a change na ndụ gị. Because ihe ji wata na ekpere na-alụ na ndụ gị niile eyi ihe ndị ọcha lụpụta na-eri ndị iche na ị na-eyi akwa ọfụrụ na-agba moto ọfụrụ na-emetụ ego eji mechin onye ọcha print ya mmadụ wetara the idea of creating money na-emetụ ya aka. Enwe ihe ọzọ Jizọs mere gị isi m na-ede ndụ onye Fulani ọ dịghị ndụ ndị Igbo ha dịbụrụ ndụ ọrụ ha mụta gị ọrụ onye dị ndụ na obi ndị iche mụgide mụta onye mụta gị China ọ dịghị ndụ agụ ọdụm ya agbafụ gị kịta were gị mee nri ọ dịghị ndụ eke ọgba ya agbafụ gị na onuo gị ọ dịghị ndụ agwa ya agbafụ gị ọtụọ gị tugbuo gị ọnọdụ ọrụ agwọ dị ndụ na-atụgbu mmadụ ọnwụ gba Emeka agwa nwere anwụ na-atụ mmadụ ọkwa nke dị ndụ. Agwa m na ihe Elijah Enugu na-eme 419 ihe ndị ekpere bụ 419 Bible bụ 419 bịa nyere m aka bịa ka nyere gị aka ọgwụ ya ka anyị ji bido ọgbakọ omenala bụ ụzọ eziokwu na mgbe anyị jere police case na Abuja barista gwara anyị mgbe nwa virgin ha mere arrest barista wee gwa anyị no kpesighị ikpe Nnamdi Kanu na ga-erelease Nnamdi Kanu that month next month ya which is December. Anata bịa kọrọ nwa virgin bịa buo ya na amụma. I saw Nnamdi Kanu coming out from prison. Christians ga-eme gị na-agba speed nwe na-achụ gị onweghị anybody ji mma na-achụ gị spiritual onye ọ na-achụ gị chọọ igbu gị taa oge egbu gị ha esoje nga mmadụ sịkwana gị na onye egbu gị asị na ya back to sender jee kpọọ ya polisi mmadụ mepe ọnụ sị gị fọ gị na ị ga-anwụ na ya ga-egbu gị gaa nke polisi ka o dee life on that ọ ga-egbukwa gị. Enwe nke anyị fọkọta na-atụgharị na social media ọ dịka ọ na-abata ete ka o mere ụmụnne ya bịa atụgharịa ya otu agbe ochiru na enwe ụta egbugo okwu ya ọnwụgo ezikwa bụ ihe ọma
Ebukwa daughter of an Igbo. It was son of the soil. And Dutch business no boroge. Be aka imepe nda ike. Mana ka ige spokote ba ya onu. Nka ime operation no. Eme operation no. Eme buria ebe ozo no. O je olive oil nke m wepuru olive oil na isi bed. Nta na ta off. Ego ni na-eji me scan run odo si na to tenko. Were gam na ta na bu check CT scan. Me doctor si adanya na doctors invite aka. Abag spinal injection no ga okay mulanya ime ego na medical pressure me ego na ja agbo ya. Imulanya na make operation. Ije were go je go to live oil. Ya ni nye me ga asem we nye onye ozo ka odi mma. Ego je go to live. Fine like I will peel her. Two of us. True. Apia ya peel. Oh boy. Emechi ni wo tenko. He ga jisim thank you bi je go live oil pastor. Pastor m ka mma. Pastor man zo mbuka. Pastor man budon pressure m na ebu. Onare golie. Mo ambro mo nke de work bambo de chop. And me was reality ge yitigi. You understand? Nda ga ejike I ga anwu ke ntimpa bini. Mbaka Ezeaku bu ndo ya n'isi buru 2017. Tiwezero na akoyibo nsugbe. Tu na Jesus ada na mika agwugo mu. Una anwuzina na enwere oya. Ebuche no bolo mmadu no ogwo bo no ihe mere me na eme. No ogwo oya. Mewogoro eri owa. Na bring a new case to study medicine. Ihunu na akpa achere. Mburu onye ajo no gwasi no like us me operation o dị mma. Mpaga nwa maka isi na achere na no zụtara achere. No izuzuru je eba na echuju ande madebe na eri na nkwu igbo ukwu echo ikugbu gi. Enwe eba na eri achere na nkwu igbo ukwu ma na nkwa na nka ma na nke n'obi. It's not done. Iketokwa ni na gbasara ndị oji evu. You can't believe me. Otin gwa baga eba na enwere onye na-atọgbu mmadụ na spirit, na enwere onye na-egbu onye na-ejele deny ozi, na enwere onye na-ejere ndị ngwabana na gị na-enwere ndị jikwa gị egbu gị. Ndo ka gara bụ gị. Enwo no matter how poor your mother dị, ọ bụ na your mother akpọrọ ha ụgwọ ha ma bịakwa n'igi. Jesus ga-egbu gị. Ịma ho Jesus amalọ gị. Nzuzu ka ị na-ezuzu. Ị gụta na Bible. Onye ọcha ji create ọrụ na benne. At your age, kiche gola what the same way say go dictionary and the gola wasn't watching again now. I wanna have many different families. Family of Queen Elizabeth in King James Bible. How about the only family as a king and Queen in England? In England, they don't exist. Even when I King Charles. King James were created King James Bible. Where they are all over the world. Now was one of the highest published book on this planet Earth. King James Bible. Printing machine goes up I just make a phone with that. Fabanas and Elijah, Belonian Golagabija. Who does that? But my class gathered and Golajaba. Ejike when you went to Hano. When your man has a son, or son, you. When your man has a son up. We're going to name me. Even in the Kumbo, spiritual, Ejike Ebuka, Ejike one business again. Colonia now. One is up. Bana Motamo. No tam. The no combi. No combine nemolo sense. Na wagibi. Agwa na ndo mena na buzi ezo yebido yiwe gown. Onde okochukwu odana na gebido yiwe gown. Ebe oni timpo nyigbo ge yiri gown na agade na village to village. Na agwa ndị mmadụ no wan maybe no come more there. Village enwere oke enwere no. Ipapo ndị buying from the main priority ha kwesi iburu n'isi. Onye buying na akọ na n'ime onye no bi ndị kwere. Ihe onye Igbo na-akọ na 21st century. Onye n'obi n'obi ọ na-ahụ ya n'obi na obi a na-ahụ ya obi na-eji nji obi wickedness obi atịtị obi wayo obi atịtị ndị ụka obi okwaso na-ahụ ya n'obi ndala obi ọ na-ahụ ya n'obi ọ rapụ obi ndị Japan ya ahụ ya bịa ahụ ya n'obi onye ọzọ Friday hapụ n'obi onye Finland doziche ebe ọ ya eji ehunye ọ bịa hụ ewe n'obi onye Ezeaku na ji 500 million arụ n'ụka mana nwere ezigbo school nwere ezigbo hospital na ọ na-ahụnye n'obi sị ngwara na nwe Elijah Enugu agwọ ha n'ụbọchị ha ji agwọ ya everywhere bụ ọgwụ medicine ndọkwa mgbọrọgwụ anya ka ndị ọcha bịaba tinyere anya kpụrụ na-abịa refine cha na-eresi ya eresi n'ọdị chọk ịma onye chi gwuru ya wepụta idea ewere mgbọrọgwụ mma anyị chọka inwe ọgwụ mgbe anyị pere mpe were ya tinye na rịbọ ma ọ na-akpọ fodo ya tụọ ya n'ofenye gị o werigo gị Friday otu a ka ọ dịgwo mgbọrọgwụ niile anyị na-aṅụba ebe a ka o si fọ abịazie ede me ọ dịka white chalk ị na-ekirizi ya n'anya ihe ọta
Many by war wife, here about wow. See the gachu nimi. Oh, you have that medicine now. They will hear white coat to us. You bape and pick loss. If we have the dog when I'm not about for the dog when I'm no name. Phone when you're from back of age. Money and medicine over now. Rap on dog and dog you. Go back to your root. Be a free thinker. Obo na Chineke kere Igbo. Je mota nwe bozo and the man again with her idea ti onyo cha if 400 years. 8,068 years ago. There's a Bible. Why na chukwa ai mota nwa befa. Na Igbo ezele nwa fa. Na oturu nwa ha ka yesi je nigwe. Obo na ezo na Chineke kere uwa. Nwere oku mo nwe heaven ogwa ha isi so bụrụ onye cha ga-agwa anya nya. Oga ai Chineke ajide oku ya, jide n'igwe ya. Ebe ndị iche na m gara ka mmaga. Obi ndị iche. Chineke ji oku zola anyị nwere oku mo. Zola anyị nwe heaven. So ndị na nna anyị nwụzi isi sama anyị nwere oku mo nwe. Justice for them. Man. Justice for ndị nwụrụ mgbe gboo. Justice for ndị mbụ na ndị. Find the justice. Makana God that one hand have fire. So we are there now. Ni brain in any way, you boggle anywhere, it disappears. You're white and white. And I go see the game. Now goes Hosanna. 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 You know, here na go chala in Nollywood, manonoka. You know? Manonoka. I say, Amina. Unta na go ni nwa patoyi. Umuoga na so dance. Umuwa na ebe ka okwa. Umuoga say, Amina. Ah, Catholic. Ora ya ka ijera. Ngba na jegre so go nke ha na bi ki ko pop. Only got the nature to why your name to you. So say every Catholic of rap talafabo adoration and harap on their father. If not half package that their church, even time frame number 1. You know, can you know 1 hour 30 minutes, 2 hours in that? A man for father name la. Oh, since I harap on their father la. Oh, na jani cho laptop. If not, the Catholics are one of the best organized scam system religion. We be na. Hey, it's not go smooth. Father ga ejiri nwa ya nwa to ando chesa akpa na apụsi aga go chọrọ napụ ni egburu Jesus if so also mgbe ndị iche chere rapụta mgbe ha bidoro rapụ ka enwe adoration maka ndị iche rapụ okay don wole nwa nwana isi na nwere onye uke kpuru iso kpere ekpere ofu ụzọ anyị ga-eje n'uke chọwa video a nwana nke na-ekpe ekpere na Anambra ba also nwe family ọkpọrọ afọ n'uke si je jụọ ese onye akpuru isi na kpere ekpere ofu ụzọ I got for interview. Many of you because only for video I have to all me. One I work and on Anambra ba Reverend Father can on look me. Us you know my family have from the video. No animal is too much occupied. So if not yeah time we see each other. One I can look me better a body sacrament. My family up on half and look also not better or for both because I get interview look. Onye mfu di vida biko afọ bom vida watch go me ogboro ne makode ha mere na ndị elire Jesus na atụrụ m ya na Facebook na WhatsApp nse kide na ndị nwe hose I nwere ihe ma na brodo ụka religion eyi go ga akwa for say ya kwa ya master agwo ndi ode eri afọ na akwa ya master ora pata mo ye ji zo ahia na shop ya bia me kwa ya master lebe 4 maybe they go practice o we never can and they ga ko Itendo oguro. Then I got my dad. Me wori gakuto. Oh, he na me na ko yota je rogi a Benz ya. Moto na anya be tie gi o ba na gi. We ni onenu. Omo wa ibe ko. Omo ga su de. Na Virgin Maria, the na monson. Yeah, ndo kono si wike. Ụmụ na ebe n'enu, ụmụ gara so na. Tom don nwere egwu na-eme ka nche ya na abana Catholic. O voice ụmụ oke na ọbụrụ nke angụ oke da. Ya ba bịa ga ọnụ bịa. Nke a so obere. Ebe ka na toka sugar. Mana ba agụ bịa. Do you believe? Oh yes, I believe in the Father and the Son
and the Holy Spirit. Oh yes, I believe. You believe. Oh yes, I believe in the Father and the Son and the Holy Spirit. Oh yes, I believe in the Father and the Son. You believe. Oh yes, I believe. Do you believe? Do you believe? Oh yes, I believe. Oh yes, I believe. Believe, go believe. Oh, believe. Only buy believe on a Jehovah Witness. Believe on a Redeem. Believe on Anglican. Believe on a Catholic. Believe on a Mountain of Fire. Believe. When kono mama. Ezeaku jidu ni challenge you. Supportano onye believe snail. Than no Osaba. Echene mela yari. Echene marapu. Say brother. Then again as a brother. Man get zero sacrament. And as a brother. Sacrament do na chapel ni makesi real. And as a brother. Nkechi the Bible na we makesi real. Brother Simon. Then again as a Simon. Brother Theophilus, Savio, Maria. Mabuzo, one name piano, Odnaka power. Iwo yobodo. Mabuzo. You remember. Isa Ibu cross of ma. Isa Yara na station of cross. And I now born wine pure water. Needs one. Mabuzo. No, na mazin ke se kuya. We no na dam na ntike. No, na dam na how to voice it out. Come on, mabuzo. On the practice why. Before. You rap shop get before. You man working with the customer fresh cut die minutes. The mabuzo. Mabuzo go again. Mabuzo go in Africa. On your day the village just so easy. All mabuzo. Muslim na chicken. Mabuzo. Honestly. Because if you only buy a kid, mabuzo. One of the meaning of mabuzo. And then mabuzo, how much meaning of mabuzo? Or what to see? It was in the Greek. So mabuzo, we here in Africa today. Mabuzo go working. Magdong. Mabuzo don't work to the extent only in Okita. Then when he was in a corner, I brought Satan as mabuzo. Yagazi no mucho. Yada unu na enwete go obere. Ogodo nwunye m ka mama mago ego. Na ati no confusion in every year. Here mere last year ka yemekwere gidisi. Enwere egwu a na-agụ na church mgbe ha ka ne. Ije zuzu na Holy Cross ebe. Ya no na ka mama mago. Wana mono me so na kwa ya. Ma nwanne gị si na ọgwọrọ mmadụ ya. Wefuru unu. Egwu a na-agụ mabuzo. Take a saga. My name, I will name. This thing that I'm not brain. Like, mother be there where you can join. We are going to this. You can name that. I guess I can name that. Anything you ever happen on the million. Mabuzo. In a 100 days. You were colored. Monitor me. That choka one negative one. No, with a sticker. My ego no making a sticker on a man motor. On a money monitor me enemy be you could that condilo code chegis. You name me coin up podro. Mono e di train joke na podro. Okun idea. A Christian, pure Christian joke Nigeria mentality. I know na we are of fear. I can't brain hard. When I put you up na car because on your about na each there. If you are not related to money relate. Money possible maybe on them. Ono no kabani jide go jona ko eri mo wete na Jesus gali jene nu kedi ho ga eme ye njogo kedi ho ga eme lo mo ngwa ekwete kom na gali jene nu mmiri o ga eme mangoro pass na mbuka couple moto otan na Imo State na agba ihe state anyị na run Imo State since o ga eme na mama nji Imo State ekwete gom just mkwete oto a then kedi eme Ejike Jesus a me mo wori fight bandilo kendi iro andi igbo ibe inyoro mi kem eji no sarosho inyere m ike m ga-eji n'ụsa America ọgụ na power inyere m ike m eji n'ụsa North Korea ọgụ na inyere m ike ihe m eji n'ụsa onye ebe nna m ọgụ na ekpere dịka ntọchasị package che church fa yiri ga ihe onye Igbo ji anyị wee egwu for years ndị ụka ji anyị tie pele na akọchara ana niile dị na village anyị ị na-eje enigwe mana ị nwere unu ji over 30 plot wee lụ church bịa ife kedu church na-agabu before Catholic ebe a nọrọ ebe nwere abịa ya bụla anyị na-achọ ya go mabuzo
You go there, guess again. I was happy. Any bagu got that. I go to Jesus say, well, I was out. For people like this, go to Jesus say, why can you get that? Good to go off my watermelon. It's not again. Was a patanta yamba. Yes. Oh, I am if you're not gonna need you now. Gonna go. Oh, go. I will say voice. I am what? Yes, and a bantaya. I don't buy yama. Hey, Samantha, I don't buy yama. Okay, I was like, I go. Mommy and Jim put out a for the first time. Wow, my hand. If for one bill, what my dice. The worst thing be putting good day put to wap. Can you room with now? Number one, on where you cobble motor, you boom, you cobble, missing ability, you boom, you cobble, I cut it like a bush. Tomorrow, one, cable number one. Second, the young from Nani, Bonan, follow China, Kedu Roba. If we don't know, from the person of fly over and then on your chain up. The port to buy a different Bojuna priest in that park and go all over. Kedu room gain in Amdia. Kedi gain. The Rabbi set an ogle. Now set an ebamba. Nay, many one day. God, the truth to set an oboe set an anyway. Goes and I know been peace before. Or one of Brona peace. Come on, Yana set an anabo, or one on anywhere about. I got people set and dear. The one of who near noon or send us set an over. So far 2 billion people to offer Satan. And down Tom and Jesus and Satan, Adam, Tom and Jill. Macawagan and Jesus, I'm going to the book. I want to Satan and wait better Belen. And when Jupiter, and when Mass, and when God apple my meritus, any nine one. When a child broke one. God, the way to set I do that and I buy. I actually the way I said the name. Always so. Because I say, more than apple, Jesus na Satan, money to go, the money you go God, Satan. Mbo ni pata kita na malo no to ayi na na pola na hi nwe kela man that is normal thing. Nko bona BP get high or ko bag koma. When you kaja karo is not him when he came anywhere in the world. If on Satan na da rozoro ni make. You what? True Satan, true that no one in peace. Satan ibu nlo ki se mu abonyo zo wani je egbuo. Isi adekwa God ahụ. Satan ibu nlo ki na je mu abu mmadu. Si mu je egbuo Satan. Gi nwa gbuo Satan. Na mbugide Satan oburi ya nwo. Mbugide kwa Satan kenje mane na mkete bugete na Satan on actually 65 years also. Hand am over mbugide kwa Satan. Ana ma 40 also. Uma hand kwa nwoke dokpala mchukwa meka ya gbuo Satan. Mama ke chori je gbagambele mama wa okoro. Ndege papie na ine journey go mo je beni we chori yam. Ya Sunday gi ma boni Isaiah na shop right. Ya gari gide na shop right chejo. Ne nwere beni go be dem. So go aka na na shop right every Sunday. Then I'm going to go here abamo e onorebe no bo dia na to onorebe no mbo. Onoro eke no mbo onye iberibe. Onye Africa onye isi pocket. Onorebe no mbo. Igiri go onye mara onye ga-agozi, onye ọ ga-agozi amaria. Akụkọ ndị police. Kemara go na bia na ozo brotan, ụfọdụ ga-enweta ego, ụfọdụ ma nweta ụtọ na the system ada alụ. So if na egwu a na-agụ onye mara onye ọ ga-agozi, ma onye ọzọ bụrụ ga-enweta 10 million ejide nwere ka na ọma ahụ na the business ga-ajam. Na nwetazie if na egwu alụ go ọrụ. Because na nebi enweta ezi. Mana obodo na-alụ ogwezi onye enweta nebi na-eme gị na-enweta. So now the egwu alụ go ọrụ na ọzọ bụrụ onye mara onye ọ ga-agozi, mana onye ọ ga-agozi ama ahịa because na nwanne m nwoke onye ọzọ bụrụ nweta something mana enyi ya nwoke nweta ezi.
And as of yesterday, I'm not getting here because someone of fundamental human rights as a citizen in with Tego. If you know on a wall, when you're on your guy goes in, when you got more, my cabin, yeah, I can mess up on TikTok. Oh, wow, cover this boy. Cover this boy. Chemelia. I'm going to be a Ejike and why I can not TikTok. Man, I'm not putting that TikTok. Get one. No shop again. Here, what you get Ejike and why a tea area back on your canon. Become immediate. Kunian and all that. Oh, no one got anybody. Elijah no go anybody. Catch your phone. Perform na governor, Njemai Bido. Ndi chan we go lie already na call. As no mare na amal one day. Na no nnebu. If you yan kan dey na my good friend kidnapped 1 hour ago in Nnewu. If you ha nnebu. Now, obo na ego kan wana yin kan wete be 1 hour ago na. If na oblo go nya malo nya ga agozi. Wana yo mana ga kidnap ya. If na kwesi kwa go Jesus onya malo nya ga kidnap. Manya ye kidnap ama here. You dey nnebu. Nji we download one of the message he had in get that and when so about also na worship God ya be home man go take glory man and culture man go man takes the blame they will never worship such God now when you man know that God you know when culture man you blame ku ya maka na nwa gị akwagba fence ine congratulate o jekwa da de bari amba so your son takes glory mo gba fence and he takes blame mo megin mo fail kwa kachifo timaya mi bonine kachifo me pen anyun pen anyun